Igbo bụ Igbo ekene nkwa mụ na ndị be anyị na-achọ na-esi na ikwu amụrọ ibe ezie kịta na abịa ka anyị taịfụ n'ikwu okwu nna anyị okwu na-ekwu ka ọ sị mgbọsị a na-enye mmadụ na mgbọsị a na-akwa ozu ke ndị kwesịrị na ebe ahụ mgbe a na-etonite enwee ebunata ozu ụmụazị anara eje nso ebe ahụ ma ọ bụrụ mmadụ niile na-egwu nwunye na ọ bụrụ mmadụ niile na-eso ebulu ozu eti na ana enwere the reason why Igbo tradition ji wee dị ọna ịghọtago enwere reason why o ji wee dị ọna danda ndị Igbo na-eme ozu ọ dịza ka ndị Igbo na-akwanyere ozu ugwu enwere rules and regulation that ndị Igbo na-eme mgbe ahụ inene ya it is equivalent to the ancient Egyptian law that na ndị Egypt mgbe a na-ekele ozu ekike to the extent that na they have to give him gold go precious stones precious to accompany him to the journey on Agania. To the extent that na enwe one documentary Egyptian king nene that na ndị bịa ebe enili ya all of them anachi ya hazụ maka gịnị ka ha dey leak na secret ebe enili such a prominent man. Ka ha dey leak na secret the mission ha nchere no. So mgbe na-enene the documentary ọbụlụ chamber and layer upon layer upon layer before enweta ebe enilo. So ha donyecha dị ozu pụtaba some people nwa ndị nke anwụọ ndị nke anwụọ ndị nke anwụọ so that before you lute ebe enilo ọnya ahụ ebe edosara ozu ya and there are so many traps to that place edekwa ndolu ebe ahụ ngwa na-achị jefe ọnya edekwa ndolu edia. So na topono this video enwere ihe menji wee nye that example ahụ unu na-aghọta ka ọ dịkwa na mgbe ọzọ. Afa mgbe okenye ụkọchukwu ose bụlụwa ụkọchukwu ime ogbe adịmeje eje ụlọ oyibo nwa mana unu na-eje ụlọ oyibo na ada nọ n'ụlọ ebute ozu ọdụm. Achọrọ m ikwu gbasara ndị ga-anụ ya na ịchọ ịkwa ozu. Ka ebido n'ozu nne maka na oge ụfọdụ ka a na-ekwu okwu ndụ ka a na-ekwu okwu ọnwụ ka iwee bụrụ okwu ọgbọ ka nke onwe nke ya asị na n'otu nchọ isi wee mee nka ka ọ hapụ ebe bịa na-akwagharị gị kpọjegị aka nke amaghị nata anata nke agwara gị ma emechazi ya bịa fụ na ọtụtụ n'ime agwa mewe aghụghọ ha si na enwe na-anarịghị ego ma sị weta ego ka emeere gị ka weta ego ịnenye ha ka ejego nte nke a n'oji iri na ofu emesọ n'oji na abụ mana ji nwa adịdị chacha mana ọ bụ na ozugbo na ahụ gị isi ga-eju onye nwere ozugbo na ahụ isi ya da-achịkọta ọnụ chacha iwe si Abuja gbanata asị na ihe ize anyị eme bụ na ụlọ nne ọ bụ na anyị jegwa ndị nwe ozu na ndị mụta ndị nne gị ochie ndị mụta nne gị ndị nwe ozu anyị jegwa ha asị gị na ihe eso n'oge ụdị ọkpara ma ọ nọ ngwa nwe ya nọ nso n'ihe eso ụmụ na-enyekwara gị aka eduru gị jewe. Chukwu mee ka ọ bụrụ na-agbaghị agba ebe ahụ ka ọ na ọ dịkata bịalute jekene ha ka na-abata amasị nke maka unu mee fa amalụ gị ma ijie ihe wee bịa ma ọ na iji ha nke kunu mee. Ndị nna m ochie ume adakwa anụ abata m nyasị ka mgbalute maka unu mee ka ana m apụkwa echi ozugokwa iwetazi ihe ọ dị mma iwetakwa ihe mana na-afụ gị anya ọ dị na ụdị ahụ ịbịalute ife a na-agwa ndị nwe ozu bụ na-arụ na anwụ nwa unu nwaanyị ahụ na nwụsie ike na achọ ka unu bịafụ ya fa amalụghị ihe na-ekwe ha ọ bụrụ ịbata isi na nwaanyị anwụgo onye n'ibi anya
a na-edozi okwu ahụ edozi na abịa ka ikwu na ahụ ezigbote ahụ adọrọ nne m nwa unu nwaanyị ma onye gị na ya etinye ọnụ sị na abịa ka unu bịafụ ada unu nwaanyị na arụ ọnwụ nke ya karịa ịchọ ka unu bịafụ ya na ndụ fama na ọnwụ maka ụda abụ onye arụ nwale ji kpọọ ndị be ha ayịrị wee ji ịkpọ ndị be ha ha magolo ihe unu na-ekwu ha asị unu ngwa unu jere na anyị na-abịa ọ bụ na mgbede ka unu ji nwa ha ebe na otu echi ọ bụ nọ n'ụtụtụ ka unu ji nwa ha abịa tupu chi eji kaba ma ya enyi ozu a na mgbazara na ọ bụ na okwu nna ha dị mma mana ọ bụ na ha na-ewelu unu iwe na ha afụ n'anya abịa kpa na-eri ozu unu ama na anyị nọ kịta asị unu gaa na anyị na-abịa na anyị na ha abịa na ya abịa tupu olu na mgbe na ya afụda ha unu echegide ya ozu unu nchọ ini n'ebe elekere 3 ma elekere 4 ka enyi ya elekere 4 kọ afọ dị ndịwa elekere 5 kọ hapụrụ ha elekere 5 na ọkara ka sị ka eje gbaje je lụtara ha dịka ha na-efu ụzọ ilu ebe ha gwazi ya afọ ha chọghị ndị efọrọ ọtụtụ wezaji ya afọ asị na ọpụrụ apụ onye azụ ọ ya nọkwa n'ime ụlọ si unu gwa ha na m anọghị ọ ya bụ na enyi ụzọ amasị ha ha na unu ebu nkwụ wee jee ada agba ka eje ụdị ya otu echu nke otu echu unu nchekwa unu ebukwa nkwụ wee jekwa na asị ka ma ihe mere unu abịazi na nya na ha chịkọta ha ngaji na anyị na-abịa ha chọghị imesi unu ike ọfụma ka unu bịara ihe akwa unu afụkwa ha ọzọ ozu aha bido imebi atụwazi ilu ha ime ọsị bụrụ ozu a ji eti igwe na mọchụarị ka ọ sị ka ihe ha eme ịma na ha chọrọ ichi unu ọnụ n'anyị maka na ama na akwasị ụzọ na anyị afụzi unu ọzọ mana ọ bụ na unu bụ ndị nna ha dị na mma ozugbo unu abịagwachasị ngwaga na anyị na-abịa esochie unu anya ozugbo ha bịa fa akwụrụ nne ya ozu ha nne ya sị ha ada anyị ọkpa egbe anakwa azụ ọka ọ dịzi ngwana anya abalị gị ya eji ije nke ọma ha kwuchi otu a fa na ụtụtụ mgbesa ya emi ozu fa agba ha ụzọ bịa a na-akpụ ya mgbalụ ha ncha anyị kọrọkwa bịa ọzọ bịa kpuo ya akwa were akwa bịa ọ bụ na ọnwụ nke anyị pụ mbọsị nke nwoke anyị kwuo nke nwoke nke ara bụrụ nwanne na ha ga-ehite obere nne bịa yelo bịa n'ụtụtụ ha kpuo ya akwa kwado ya maka inye ozu ka bụ nke mbụ a na-akwazi abazi a na-ekwa ozu na ndị ya anụ ya na ya bụ akwamozu ndị ya emefula ego ndị ya emela expenses ma ọsọlụ gị nke mbụ ụmụ ọkpụ na ụmụ nwanne m maghị ahụ ndị ọbụna mmaghị bụ onye obodo dị otu a n'obodo anyị si wee nụta ya ụmụnne ya sokwa wee jebe ije dị n'ebe dị iche iche ha nchaghị abịazi bịa nọnyere ada nwanne ha nwaanyị jebere ihe agha ụwali ha bịasịa si obodo dị iche iche bịasịa ya akọrọ ha nri abalị kọọrọ ha nke ụtụtụ ha ga-anụ ya ụtụtụ akpọ ụta unu na tuo ha afa tue nne tue ndị na-agbakwa n'aka afụ nwata eze enu ụtasị ego o nwere ike ọdụkwa iche n'obodo nke unu mana ihe ndaka ya atụ anya iwu mbụ na ụmụ ọkpụ ga-anụ ya na-eriju afọ ọfụma ama mekwara gị ebere ha ga eri nnọọ nke bụ nri na-eriju afọ abalị ọnụ ọnwa na ha ga-anọ onwe ndị ka na-anọ abalị ịtọ onwe ndị ka na-anọ nkụ izu nwe ndị ga-ahụ enisi ozu ha na mgbede otu ọbụla mana ha ga-eriju afọ ụmụ ọkpụ ga-anọ ya ụmụnna ga-anụ ya ụmụnna ndị nụ nwaanyị ahụ mgbe ọ dị ndụ maka na ofu onye ada anụ nwaanyị na ụmụnne di fa ga-anụ ya ndị okirikiri ụmụnna
ha ga-anụ ya ma gbasa ha ọnwụ ma mgbe a na-enye gbasa ya akwụ ya ndị a nke nwe ọnọdụ ụmụnna nke ụmụnne bụ na ọmagolo owelu ka ọ bụ ọmagolo owelu na-adị nsi ebodo nke ụmụnne nke na ndị ụmụ ya na ndị ime ụlọ ha na ha na-azụ ofu akwa nke a ọ dị ka efi ndị ọzọ ga-anụ ya mụza na akwụ ya bụ ndị ọgbọ ụmụ ya a yakwadoro ha ọnọdụ ọ bụ na ụmụ ya ndị ịtọ nwunye n'ọnwụ nwoke dị n'ọgbọ dị iche iche ọgba ga-ezu na esi ya na mbem na mbem na ikem na ikem ihe elu ha luo ha nọ ya wee olulu mmanya ga-adị ya ha ṅụta mmanya juo afọ kụọ egwu ha bụrụ nne ha nwụ ọrịa ka jụ gị ha bịa agwa ihe ya weta ha je nlele gị akwụkwọ gwa agha ọbụrụ ka ha meghere gị ebere na-agwaghị ihe a na-enye anyị ụtọ ka si ekwu ndị a abịa ndị ụka ga-anọkwa ya ma ọ bụ ndị ọbụla ọ na-agọ mmụọ ndị ọgọ mmụọ ga-anụ ya ọ ga-enwekwa ọnọdụ maka n'obi na tebụl n'ihe ị ga-enye ha ebe afọ ha nwa nkwa ife ndị ọbụla nwere nke ha ga-agwa ife ha na-eri ife ha ji eme ya ihe ji elu ha ndị a na-akpa afa enwezie unyom di bụ ndị ha na ya mebịakọrọ ije dị ebe ahụ mana ha na ya bụrụ nwanne fasik obodo dị iche ebe na ndị ọgba ha anụkwa n'ọgba ahụ a na-akpọ ya ndị unyom di ha dị iche na ụmụada bụ ndị be nne gị ahụ ka ha si bịa mana unyom di bụ ndị ebe a ọ nọ wee nwụ ụmụ nwaanyị ha fana ya da ejekọ ụka fana ya da emekọ ife obodo ha na ya da ejekọrọ ugbo ha na ya da ejekọ afịa o wee nwụọ ha ga-anụ ya ha ga-enwekwa ọnọdụ ịkwadozie maka izugbe mmadụ niile ga-abịanụ ọ ya mere na asị na onye nne nwụ obecha akwa nke mbụ bido ibe nke bụ amanụ ihe eji wee kwuo ozu jede adịrọ ụfọdụ izu ehi na-eme ịnọchi udo ihe niile ị na-azụchi ọkpa ike na anyị na-ahazi ihe ụmụnne ga-akwụrụ gị n'azụ eziokwu na ọnụkwute ife nwute ọnwụ nne abụrụ obere ife ọnwụ nne ọ na-achị ụta ụmụaka okwu n'ilo ofu mbọsị anyị ekwu ihe na-eso ezinụlọ na nne ha nwụsịa aka ya abịa nya ofu mbọsị ma tata godo akwamozu enibezi ozu egwucha anyị ni mecha ihe niile wee chọzie idonye ozu ndị die ekponye aja na ọ bụ na ha na-ekponye ọnwụ ka nkịta ọ na-esezi okwu ebe niile ọ bụ ka anyị bịa ikwu n'ebe a mana m na-ekwu otu esi eme ya n'oge gboo ụmụ ya ekponyewe ụmụnne ya ga-ebu ụzọ kponye ndị ụmụnne ebe si anụta ya fakpụ isie ụmụ ya ndị kpara ekponyewe ụmụ ya kponyewe o si ka unu ha nwe ebe a ruru egbochi esi ozugon ọfọsọrọ ibi ele bụ na akwụsịzi ya egbochiwe gidigidi mgbe a ka akwa na-esuzi ọzọ igodo na ijibe onwe gị kemgbe ibi na ikponye aja ịma na ọnọdụ mma enwezi nchigha azụ afa mgbe okenye kọchịkwasị ebụlụwa esi n'ime wepụta